What's that? What you mentioning here? Come on, y'all. What's that? Junior, how can one make it? What's that? Junior, how can one make it? See you soon. Problem with the young, problem with the poor, problem with the now, problem with the time. Hey, one more goes on highest. CSO. Our that bishop ushers. I will my that bishop there. I will buy them car. Our morning. But to cook now, I cook and let your packet to the wheel. Packet to the wheel. CSO. I told you that man who the labor can run and you can get my English. Sonny Obane. Ekrakada. Yàrá àwọn ọmọ ló yẹ bàbá. Ewu na wọ́n máa jẹ. Wọ́n máa dé. All the way from Isiala. Wọ́n máa dé. Ó jẹ bẹ́ẹ̀ sí ìgbẹ́ o. Wọ́n máa dé sí Isiala ń pa wẹ̀wẹ̀. Wọ́n máa dé. Ọdẹ kan dé bẹ̀rẹ̀ bọ̀ láti kejì ọbẹ̀ ẹ̀ lá ọ̀rẹ́ ká. Àná ọ̀dẹ̀ wẹ́ kọ́mẹ̀ tàbí láàbẹ̀. Yàwó ṣe ẹ̀ máa ló ká máa ní kéèsì rẹ̀. Láti ṣe ìdájọ́ àgbà fún gbọdọ̀ ti ká ní ìjọba. Láti ṣe ìdájọ́ Baram Yebula, Baram Lebojo, Baram Yebule, Baram Yebula, Baram Yebule, Baram Yebula, Baram Yebule, Baram Yebule, Baram Yebule, Big man, where you came on too long. Big man, where you came on too long. I come back. Okay, my brother, I want one. Maybe one.
Ekweni my chairman, Omotemba, father, onye mmemme, na-ekwu otu ọ dị every year, every blessed year young, every day young, ọmụ young. Olugbe next year, ọ ga-emekwe show. Olugbe next year, a ga-agbakwa bọọlụ ya. Olugbe next year, a ga-agbakwa bọọlụ ya gbagha. A ga-ebido this year, gbago next year gbagha. Onye owu ite ịsanya ka erigo onye ọgwụ ego gbagha. Onye na-adịghị ka ọnụ ka eri ịkpọ ndị ọgwụ ego. Ya hụ mkpọtụ mma mmanya sọ ndị ọgwụ ego. Ya hụ ụlọ mara mmanya sọ ndị ọgwụ ego. Ya hụ ogologo sarịrị ya sọ ndị ọgwụ ego. Ị na-agba ndị ọgwụ ego gị nwa ịgbụrụ ka ogbenye. Ị na-agba onye ọgwụ ego gị nwa ịgbụrụ ka ogbenye. Wakibia. Wachama eziokwu onye kwesịrị ịgara mmadụ. Nwere ike ịgwa m onye kwesịrị ịgara mmadụ. Ole onye kwesịrị ifuru mmanya gara mmadụ. Ole onye kwesịrị ịfara mmanụ gara ya mmadụ. Wachama onye kwesịrị ifuru mmanya gara mmadụ. Ole onye Jesusu ntụbi isi nwa mgbe naghị agba ego anyị na-enye na London. Ahụna m ọgana. Ọ dịghị m because ọ dịghị ọga akwụrụ. Injinia ntụbi isi nwa Thank you.